chere na m ekwu ụka na emecheta otu m ga-esi ekwewara na-agba m chere na m ekwu ụka biko ndị ọma na-ele anyị anya ụmụ Igbo ụmụ Afrịka ụmụ Naịjirịa ụmụ Biafra ụmụ Ọlụ ụmụ Imo ụmụ m ụmụ lọlọ ụmụ m anyị na-eji ohere a na-akpọkọ unu sunu buko on the 24th of December 2017 ya wụ na Ohuda gị gara gbuo nnọọ gara gbuo gara wuruwuru n'Ohuda ya ọma gị bịawa na California Hotel Ọlụ ndị mgbe ya wụ nke ahụ ka anyị ji ọgwụ ndị niile nwere BP anyị ji ọgwụ BP abịaje Sista Mangi na Chief Imo ngwa ka anyị ga-anọ gwọọ anyị wụ ọgwọ na ọrịa dịkwa anyị ejiri anyị mere ihe anyị wụrụ ji akwa rafa ihe esiwa ka anyị ga-akwa ụnụ rafakwa n'ụnụ bukonu anyị na-asị ka ụnụ bịa ka anyị na ụnụ nọrịa. It's going to be a very wonderful moment with all of you. ọ bụrụ na ị nọ ebe ọbụla ị nọ na-akwado on the 24th of December cool evening na-agbakọ ụkwụ ịra ekwena ka akọọla gị akọọla ekwena sị ka akọọla ya n'akụkọ Igbo asọka onye ọbụla ma ka esi asụ Igbo ya kenebe Chukwu. ọ bụrụ na ị mara ka esi asụ Igbo ife ọjọọ meloyi ịbụrụ onye wawa wee na-ege ihe anyị na-eji ihe anyị na-asụ ego bụ na orukwu mbọsị 24 gị gbarụkwa bịakwa n'Ọlụ ọ bụ ebe ọ na-akpọtụ were oweru n'ụta ceremony were oweru lekwa ọnụ onweru ime ọnụ ka ewu asụsụ Igbo atọ ka different places so ihe anyị bụ n'ọnụ anyị bụ bọmbụ California Hotel Ọlụ California Hotel Ọlụ California akwa California please endeavor to be there so that ka anyị niile nwee cool and happy moment together ka Christmas a ka ọ wọrọ gị a memorable one read my lips a memorable